Ụmụnne m na ụmụnna m elọta ọnụrụ unu hụkwara ọ nwanne ọnụ nwe mba nnọọ awụchasịala m ihe mgbe ị na-ama ihe echi ga-eweta kwuru n'ere mere n'ere ka m gbara m igbu oge ọnụ ana m otu nwanne nwoke akpọ m na fon si m nwa mba nnọọ nza ya sị m were akụkọ n'ugbo elu gbotowara ya ụmụnne na m jụ unu na unu ga-eche akụkọ ya nọ ga-etoledele ma ọ wụrụ ṅụ ị ga-agbaghara ya gaa n'ihu sị m na nne ya mụrụ ya n'ụlọ na nne ya na otu nwokorobịa onye neighboring village chichiga a ga-alụ afọ ime acha dị ya gbara gbakpo siti gbafuo na ọ wete mama ya shiri mụọ ya n'ụlọ mpakwukwu ya nabata oji ya egwu nọ in fact na mmakwukwu ya na mpakwukwu ya pịpụtara bịa bilite ya galite isi na ya na ebe 5 to 6 years mgbe the last son of his grandfather pụrụ gawa oji bekee ka ya ha niile apụchicha na na-eme ọfụma ya wozie pet na ọ wete mpakwukwu ya na mmakwukwu ya she raise ya na ya dị 15 years old mgbe mmakwukwu ya nwụrụ alọtacha burial ka eliwekwara mmakwukwu ya lichaa mmakwukwu ya mpakwukwu ya gwawa ụmụ ya niile gwawa ha sị na adị ama ya adụ azụ na enwe onye ma mgbe ụra na-eburu anya na ote nwunye eshiri nwụ arịa nọtịn ọlakpo ụra wụrụ ọnwụ na ya gaghị anụli wit atụ nwunye na ya amaghị mgbe ọra ka ị na-eburu ya na ihe ejiri kpo ha mitin n'abalị n'ugbo enewo na ya enwere ala enwekwana otu mkpụrụ ọbụ ọkwụ ka ya ere ha ala n'ihi na ya mụrụ ụmụ nwoke na nwa nwanne ha nwaanyị nọ ha mụrụ na ya achọghị iwere ala were ikekere ka nye nwa nọ ala ebe ọ ga-arụ ụlọ ihe eji chọghị ime otu ahụ development abatawala ya nwere ike gaa n'ime ebe bara ime ugbo ebe ahụ edevelopụ kara ibe ya ihe a ga-ahụtazie na ya werere ala gbara ihu were ga nye nwa amụrụ n'ụlọ na ya achọghị ka esewe na ọ bụrụ na echi ha emechiwe ala ya na ọ bụrụ na ha ekewe onye ọbụla bụrụ ka eruru ya ha ebue ton by ton bue according to ote ọchịchọ ha shidere na ka ikpeazụ ga-afọ ogodo 1 plot of land na ha were nye this boy o were ebe ọ ga-arụ ụlọ ha ekwekọrịta onye ọbụla ekpere dị ọkpara na ekwekwe ha okwu ha laghachijo he ụmụnne mama ya ha laghachijo ha ebe ha bi ofokwa ya na mpakwukwu ya eliele na mmakwukwu ya o wetaghị aka 6 months mpakwukwu ya n'ugbo ene anwụọ alọtacha ka emeghezi burial ke dị ọkpara sị that na ya agaghị ana continue nọrọ nwa n'oji bekee ebe papa ha anwụọ na ya ga-relocate ka ya kpọrọ family lọta n'ụlọ bịa nọrọ n'ụlọ ekwekọrịta na ọ wote na da burial ahụ ozugbo emechara burial ahụ ụmụnne mama ya onye ọbụla laghachijuo ohe dede wụkwanụ nwanne mma ya kedị ọkpara asị ya na ọnkụlụ ha nọrọ ka ya agaga kpọrọ family ya na ya ga-alụghachita next week with them na ọ wote ochi laghachi gaa kpọta ma nwunye ma ụmụ ya that time ihe ọ mụrụ ụmụ nwoke atọ ha dịcha obere gaa kporo ha lọta na naanị as of that time ka lụrụla nwa ọ lụrụ nwaanyị n'ihu nna ya ya nwa kedị ọkpara ọ gaa kporo nwunye na ụmụ nwoke atọ mụrụ ha lọta relocate ọ chata moto ha lo na ọ wote ya na ha shi nọrọkwa na village continue ịnọ with him na village na nwunye na nwamba nnọmza na ihe dede no mere ya na ya agaghị echefu ị na-ehere na ọwa ihe nwere ike ichefu na ihe na o ji apịa ihe na belt na ọ na-awa pịa nwa ya ọpịacha na ịbịa na azụ ya na ị ga-ahụ ma nkịka lara ala hụ ka ehili hụ ka ị chọbụrụ ihe ile hụzie ka ị chagara ede hụ ka ị gbawara gbaga ọbara na ọ otu azụ ya na-agwụ mgbe niile ọ pịa nwa ya ga-anyụ mmamịrị pas ya out ọ na-ahapụ ya mgbe ụfọdụ ọ pịa ọ dị ya ka belt ahụ adịghị enough o bulie ya elu ya akwa ya n'ala na ọ wote ya na ha shi nọrọ nwanne ya nwoke sị na ya dị only 16 years old mgbe nwanne mama ya kedị ọkpara gbuga ya ilu otu ehihie ọnwụ ka osogede ọkpara lụrụ ụlọ ma kpọkwa ịga nga nwanne mama ya kedị ọkpara nwanne ya nwoke ka ọ ga ya ihe ka nnama o were belt na-apịa ọpịa ya sere ya pịa ya sere pịa ya apịa ọ na-apịa ọ na-agwa ya sị ya chọọ ya jine ụlọ nna ya jie obodo oshi na ọ chọghị ijikere lakwuru nna ya na nwoke anaghị agata nwoke agata na ọ nwaanyị ka a na-agata na enweghị ọ na-ekwufu and truly na okporo da ga-eji ya si elekwe ya ma na ọhịa ọ gaji ji ya si o nwere ebe ya ga-eduga ọ ga-eji ya si elekwe ụlọ nna amụrụ ya na ọ gbawa ya nke lewe mgbe o lụrụ ụlọ ga-eme onwe introduce na ọ ya nwawo nwa nwoke na ya wụdị ọkpara ya kwuche nwe ihe e kwuru ha lowa ọ bụ ya ka ọ na-apịa ihe dade ọ na-echetara na n'ọhịa nọ ka ọ nọ na-apịa ka o sogide ọkpara ka o toro alorute banwara ya sị na ọwụbara ya ka uche ụta na-apịa ya why na ọ chọrọ igbu this boy egbu na gịnị ka nwa mekwana why o ji egbu nwa ụdịka ilu a na ọ wote kedị ọkpara shiri gwe si elekwe ekporo
na ya kporo ya na ya na-anụ ntị ya chọọ onye dị stubborn ebe a ke o so gị diọkpara agwawa ya sị na nwa adịghị stubborn na ihe nwa ya na ya ihe nwa onye na-amahụ this boy na nwa adịghị stubborn na ele ebe stubbornness ka eshiwe na ọ dịghị stubborn o kwule that thing na ọgịdị ihe nwa mere gịnị ka nwa ribidere ọ ga-eji egbu ya ụdị ka ilu a ọ ya ka ọ bawara baga bajurucha ka ahụ si ya ngwa ya ga-ejikere saa ahụ jikere na ya ga-eso apụ ya ṅụọ gasa ahụ mmiri ya wụrụ n'ahụ ahụ na-afụ ya ka o so ya na-eti ọ gbara bịa ọsọ gịnị ọhụda na wundu nwanne nwoke nyere n'azụ na ọhịa onye etigere ọgwa ya sị ngwa ozuole otu ka eshi yiri nwe ihe were otu kaka jin ya nwere tinye na waterproof ka eshi ji kpafe ya na mkpa apụpụta ọgwa ya sọ ife ya gwụla ya sị nọ naanị ka ofe ka eyi n'ahụ na kelugbo na waterproof na otu polo chabụrụ achabụ ya efe n'ishi ọ ya ka ya na nwanne nwoke nụchara ha echenje tọpik ekwuteghịzi hụ maka ya nwanne nwoke agwawa ya dat na ya ga-alaike ka ha niile lọtachia ka ha nwee ike kee ihe nna ha ka ihe nna ha ka onye ọbụla were kee ka ha so oke na ele mgbe ọ ga-alaike ka tete na ụrụ ọ gwawa ha sị na ọ ga-awụta tiye ka eme ya ebe Novemba ọ eme ya Disemba lọtacha Disemba kee ya ha edewezie Disemba datiye ka ahụ akpụrụzie lawa Ọnịcha ebe obi na ya na ya abụọ nọ orukwe Disemba ahụ okporokwa ya lọta because of ihe papa kwukwu ya gwara ha mgbe ọ na-anwụ ọ ya ka ha lọtachiri ekewekwa ala nụtara kecha ken ya na ya ka ekpe agwawa ya sị na akwụkwọ chetara ihe papa ha kwuru na ebe ha ekele ala nọ kete ya atọ ụfọdụ ekete abụọ na ka ha were this last one a nọ n'ime ọkwa na ọ nọ na site na ọ nọ n'ime ka ha nye edenwere this boy mgbe ọ ga-arụ ụlọ ya arụ ụlọ nga ahụ ka diọkpara si na ebuzubasi diọkpara na the next person oke nwara n'aka na ọ ya nwa ya ga-eburu ya ga-emezukwenu keke diọkpara oke ga-abịa to 4 diọkpara jụ na ya ga-ebu 4 ahụ na nwatakịrị ha eji nna ya ji onye obodo ọwụ na enyi anaghị agata nwa nwoke na ọnwa nwaanyị na ihe biko na ọ bụrụ na obiọma ya karịwala na o were ka o ketara out of 3 ahụ were ofu nye this boy ya jụwa sọ ihe o kwuru ya sị nsogbu anọ na ọ bụrụ na o meghụ ihe papa ha kwuru na ya nwa ga-eme na ọ bụrụ ihe a ga-eme nsogbu anọ ọ ya ka nwanne mma ya nọ kpọrọ onye na-erejista ala na vileji ha o rejista o were otu ala n'ime atọ ahụ o ketara were nye esi mgbe ọbụla ya etolitere jide ego ije onye ji arụ ụlọ na ya bịa rụọ ya n'ala ya were ala anụ ntara nye n'aha ya saịn ya detana ya nyere nwa na ala na enweghị ga-eme ka ya nara ha ya na n'ihi na ala ọbụla erejistara na dat rejista ala ọbụla aha onye ọbụla bara n'ala ahụ na ọ ya nwe ala na Jupiter na-ekwute na onye ahụ ga-enwe ala ahụ n'obodo ga-agba agba protect that person gara ya okwu ya ma ọ na omeme because a na-akwụ ụgwọ etiga aha na ala ha and the signature na-abata ode sign ya dị ya dat na ya werela ala nọ ya wala atọ ya ketere na oke ala nna ya na ime ihe nna ya kwuru nke diọkpara feduru ime na ya chọrọ ime ya na nwa nọ mgbe ọbụla o tolitere kpata ego chọọ ịrụ ụlọ na ya were ala na ya were ala nye ya sign ya ihe mere na ọlịa ala ahụ gaga na aha ya ya ede aha ya ọsị asaịn ya eze obodo asaịn eticha ndị na aha kwesịrị ịba na rejista ahụ abachi n'ihi na ala obodo ala niile n'obodo ha nọ na rejista onye nwe ka onwe aha ya na ọ weta eshiri etiju aka na akwụkwọ na ihe rejista ahụ bidoro ọhụrụ na otu aka ala niile nọ n'obodo ha kọmuniti ha nọ na rejista onye nwe ka onwe kọndishọn o ji nwere ya eticha aka na akwụkwọ na nwamba nọ na ọ weta nwanne mma ya nụchi nye ya otu ala ya na-ele onye ketara atọ were otu nye ya sị nụkwa you deserve ihe ka nwoke ka amege okporo ha ya laghachi ha Ọnịcha ebe ya nọ n'ọweta echi na-agba mbọ na-azụrụ ya ahịa wepụta obi ya na ya jiri dị iji onwe zere dede ya ahụ ugbo ịhụnanya ya hụ ya n'anya na worship ya savụ ya savụ na ya worship gị na ya na-ekwe ka ụkwụ ya ruo ala ihe ọ bụla ọbụla ya chọghị iji ntị anụ ose ha ala kpamlekwe ya wụchachala na ọweta emegidere Chukwu na-emere ya ebere otu enyi nwoke agwa ya maka Ghana gwa ọnkụl na ya chọrọ ịgbapụ ka ọnkụl ya sị gbapụkwana bute onye ka o si aga ya gwa ya sị hapụ na ụjọ atụla na ya nwere obi na ya ga-aga lọta ọnkụl ya sị onwekwa n'ebe bara uru ọwụrụ Ghana ọ sị mba na ya ga-ehe ka erutegodo Ghana na enwe ndị Igbo na ebe ahụ mega ọfụma ka ya gawagodo agawa hụ otu ọ ga-adị na ọ weta ọnkụl ya nshi ya gaa si ya gaa nke ọma na ebe ọbụla ya tiri aka gakịrị ọ gọziwe dị ka nna ya ya egoro akpa ya that evening soro enyi ya nwoke ripụ otu ya ga-eche nweta onwe na Ghana nwamba nọ from Ghana ya bagha South Africa from South Africa enweta onwe na Poland from Poland ya enweta onwe na USA final destination n'ọwụ otu esi nweta onwe na USA at the age of 23 years old na ya na-enye nwoke nụta bido hustle ya bido ya nwa batara US before enyi ya nwoke ahụ na ya nwa nyeziri enyi nwoke aka o ji join kwa ya na US na ihe ya na-agwa m na o tele na ma na-agbagotele nnọmze mgbe ya bịara akpata ego Chineke zara ya gwa ọnkụl ya sị ya ọgwa ya sị ya ga-ewere ha ala ahụ o rejistara n'aha ya na ya ga-ewere ihe ya chọọ ka ihe nna ya ohi oge keta n'aka nna ya
shi na ụdị ahụ gbadaga no na ya were ha ala kama ihe ọma ọ ga-emere ya na ya chọrọ ya ala na village ebe ọ bụla ọnụ ya chọrọ ya 6 or 10 plus kpakọrọ ọnụ n'ofu ebe ka ya zụrụ ọnkụl ya chọkwanụ ihe ọ chọtara wụ 4 n'ofu ebe ọgwa ya sị ya na ọhịa ahụrụ ke 4 n'ofu ebe na ọ weta eshiri ụgwọ esendịarị ya ego ọjị ya bịa debe ajụwa ese ego ole ọbịa n'ọnwa ya nọ ozugbo ahụsụlekwa ihe ere gị ya esendịa ya ọgwa ya sị na ya ga-eji ike lọta ka eme ma akwụkwọ ma gị tinye aka na dọkụmentị everything ka ọ dị authentic dị official na ya lọtakwanụ gwa ya sị ngwa ihe ya gwara gbasara ala ahụ o nyere ka a ga-achịkwa n'aka eze mgbe a na-erule eze sef arịwala ọ dị down ka ha rutere ebupụta rejista degharịa ha na ya were ihe n'ala nọ nye achakwa ya ọnkụl ya na lekwekwa kọndishọn ya ejiri nye ya enye achara ya na gift na ịhụnanya bikos gịnị ya kpatala ego ịzụta ala n'ala nna ya na o nyere na o were ihe ya saịn kwa ala ahụ ga-achịkwa back to nwanne papa ya nwanne mama ya na ọ otu a ka ha si nọrọ ya ebido rụwa ụlọ ya n'ụlọ ya pịara rụcha ebe abụọ bikos ya bịara zụọ 3 places mana ebe abụọ ya kwụwana ha ụlọ the other place ya chọrọ ịrụ ya enweghị ya chọrọ ịrụ ebe ahụ potri and ọ nwanne mama ya na hụga maka ihe niile na ihe kedụ ọkpara meziri na-ebusozi ka ahụ agha dat na nwa nwanne ha nwaanyị mụrụ nga na ya kpere okpokpo na nwatakịrị ya nọ n'ụlọ azụ nga na naanị ya pịara nwatakịrị ihe ọbịa kpere werezie nwatakịrị mere nwa were emere ihe niile were ala na-eru ya n'obi nye were tọṅara obere nwa na ego a nwatakịrị kpatara ugbo na ọya nwarigezi na nwatakịrị bikọs ihe disiplin ga ọ dịzere ha azụ ma ọ nwatakịrị amụrụ n'aka ha nga asị bebi ha anabata ya ọ na-ewuchesiarịzi isi na-enyezi nwanne ya nwoke ahụ nsogbu kwanụ osogide ọkpara nwunye ka ahụ bade na ọ lọla nwaanyị nakwa akụrụ ya si ya okowere ihe oteke dị ọkpara ha si na-adara agaga die mana nwanne mama ya ha awụghị onye okwu ọ na-ekwe akọchara ya dịzi onye na-akọrọ ihe niile na nwunye ma mgbe o kpọrọ ya polisi ma mgbe ihe niile na-enye nsogbu ya nọrọ ga were fonu kpọọ kedu ọkpara gwa ya sị na yo distọb ha dis man na-ebo ya ebubo dat na o ji vudu na o ji ọgwụ jide na ya ga-alọta amaghị okwu ndị ya ga-eji polisi eme ya arrest na ya chọkwa ihe kparị ya o na ya nọrọ na spesi ya na edistọb bụkwana dị ndị mmadụ ya ejiri mere nna were mere ihe niile nakwa ọ kpọrọ ya ga eji onye nwe nna ya na vileji ha ji ya vileji ebe echi gwa ya sị ọ na-eme ọma dị na ejikere gbakwute ha na ọ kpọrọ ya sendịrị igwe na mak ihe niile ọ pịrị otu ugbo ya na ya na-ekwu na ọ kara ya n'azụ na ọ disman nyere ya ndụ na ọ disman ghọtara ya da afta mpakwukwu ya nwụrụ na-enwe ihe ya echeta mgbe ọbụla aha ya batara n'ọnụ ihe ya nabatara agọnị na ihe nyekwala nwanne ya nwoke nsogbu na edistọb ya disman eji mere nna na-akọ akụkọ eji ọgwụ jide na ọwụ dị only man werere ala ekpe ya n'aka ifunu mgbe mpakwukwu ha ya nụrụ ihe mpakwukwu ha kwuru na akwa oriri ka ihe niile zuru na ọ hapụ na nwa dis man na ihe ya nọ ga disturbance onye gị na ya lọta na ya na ya ga-eme ihe na-adịghị mma ọgwụwa ya si akpatala ego na ya hụrụ na ya hụ na onwe ya shi n'ike na akwa ya ji ego na ya ga-agwa ya na vileji na ya na amụrụ ya n'ime ihe amụrụ ya ebe na ọwụ ọganezi na ihe ya wụ na bastard ọgbanyụ fon ya so oke na ya ga-eji dis man ihe n'ọhụbe ya gba nkịtị na nwa mba nnọọ mza na ya nọzi ụlọ ya rụrụ ya gbafebe ya ebe nwanne mama ya hasị ya ga-alụ nwaanyị na ya kpeghekwala na fon na ọ wụ banta ya na ya bụ ọnụ n'elu enweghị ihe bọdagadi ya na-awụghị ya lụọ nwaanyị ọ nwere ihe dị ya mkpa nwata nwaanyị achọtakwara nọ ya mma na ya ga-alụrute mgbe na-adịghị anya bịa hụ maka ịlụ nwaanyị a na-ekwu okwu ya na ihe ya akpala ya n'ụlọ ebe ya rụrụ dub rụọ ya agwafebe emechaa na everything na ọ nwanne mma ya na jiki ya nwa ahụkwara maka ịrụ ụlọ ya nwa ka ya sendịgara ego everything na ụlọ ka ya rụkwara na ese ebuzoro ọrụ ya ụlọ na enwe ebe ọsala pụtara ya gwesa ala ahụ wee ha many plus asọ 1 ya si ewu ya gwa na enweghị eji 1 eme mana ya ga-akwụ ụgwọ zụta ya rụọ ya ụlọ ya rụọkwa ya ụlọ rụọ ya jos rụọ ya bungalo were si ya na ewere eji ekele na ewere ala ahụ tinye rent nara nwa ego na ewere na ya dashiri ya so na ọhịa na-awụ ihe gbawara kedu ọkpara obi gbawa ya obi nke ọ dị ukwuu gbawapụ ya mkpụrụ obi ọ na-achọ ikpu abụọ na dupu nụ ntara ya rụrụ ka ebe ya na nwunye ga-ebi ma ọ na-alụ na nwaanyị ka a kpere na fon nwunye nwanne nwoke kpọrọ ya nwunye dedi kpere na fon n'ebe na elekirikwo na polisi abịa kpụrụ die ya chọsọ gịnị ka o mere na ejikwere kidnapa jikwere were nwa agbọbịa ga-edenwe na dupu ya nọtara ha kụjiri ki geti were the girl ga-edenwe n'ime one of the rooms na door ya makara ya maka ga-edenwe the girl there na police eteresịrị na ga rescue the girl na and a na-akọwa na ọ dị ewu caretaker of the house na ọhịa police bịa mee ya arrest ọ ya ka ihe nọ gbara n'isi tem and e nwere iwu etiri n'obodo ha that na onye ọbụla mege kidnapping ebe ọhụ butenwere victim na ndị ọzọ megecha mana ọ recently ka ndị obodo etiri iwu ahụ because of oke kidnapping na ụlọ ọbụla edenwere victim kidnapper gara aga edenwe victim ebe ahụ na-enweta mmadụ dị otu ahụ mata na ọhịa eji ụlọ ahụ emege na ụlọ ahụ ga-akpụtu ya na ọ ga-eru ala the person megekwe that kidnapping ụlọ ka ga-eru ala na onye ọbụla nwere ụlọ na dị sure na ụlọ
ọma ihe gaga ọnụ n'ụlọ ya na ọ bụrụ na ha kidnap enweghị ụlọ nwere dọ agaga denwe onye ahụ na ha ga-akpụrụ gawa n'ọzọ mgbe ha kpụrụ onye ahụ gawa n'ọzọ one way or the other onye gaje nye ọchịchị ha ọ dị ochinye gị nkwụ n'elu ga-ahụ ha mana iji ụlọ edenwe ebe edenwere victim eburu agara buru na ha achọ ya n'obodo ha ọ dịghị welcome na onye ọbụla nwere ụlọ leruo anya ala mara ihe eji ụlọ ya emege ọ ihe tenant o denwere n'ụlọ mege n'ụlọ ya nwamba nọ nza ishekwuo ya egbe tụọ onye ka polisi bịa rescue the young girl kpụrụ gawa station a na-ajụ the girl ajụjụ o wee kwuo that na ya ahụ ihu the person kidnapped na ya ga-ama description onye ga na ya achọghị in fact na ya achọghị ịbịa kọwawa na dị okwu dị mata na eruola eze sị na enye na iwu na youth akụtụbe n'ụlọ ya na ha cheregodo ka the matter investigation ga on ebe the young girl si ahụ the boy burie na ọ ga-ama na ọ naanị nwa obodo a ga-enwe mind kidnapụrụ somebody ga-edenwe n'ụlọ nwa ha nwoke na ala bekee rụcha ọma na enwe onye bi ebe ahụ na onye ama agaghị eshi ama kojie ka inwe mind kojie gafee n'ụzọ enweghị onye kọtara ya na agawaga nwee mind koji ụzọ were girl kidnapụrụ gede na onye ama agaghị eme na ebe the girl say that na ya hụ ihu the person ọ ga-ama na ya sịkwa ekwe ụmụ okorobịa niile nọ n'obodo a ga-agbashi sịkpọta ndị polisi kpọtara ha that girl ka ọ bịa lee ma ọ gaghị identify iwu onye mere datin na nwamba nọ nye ihe nwunye nwanne nwoke kọga na-enye ihe update by then ya sendala aga bel die nwanne mama ya lọta ka ọ zere ka ewu dị mengogo onye ka akwakwara ekwe nọ tara kọcha ụmụ okorobịa gbawọ ahụhụ nwa ọnkụl ya nwa nwanne mama ya ka o soghị dị ọkpara ahụhụ ya asọfụrụ nwa ya ofụrụ nwa ya ịma n'obodo onye ọbụla ma ibe asọfụrụ nwa ya na ele ebe ụmụ ya nwa ya nwoke nọ n'ụlọ onwe ebe ọ gara ọgaba oji bekee na ọke dị ọkpara ka ha dị shọ na ọnụghị ya maka o soghị dị ọkpara na ha na-anọ ngala mana ọnụ ngala ugbe na-elele ebe ọ nọ na ahụrụ ya nwanne enyi ahụ na-ele ebe ọ nọ mpa ya si nụkwa nwa ya leke ka ahụrụ nwanne enyi ahụ na nwa ya ajọghị ya na nwanne nwoke kemgbe 1 month a sọwashi na ahụrụ ya ndị hụrụ ya sa ahụ ga na ọnụ ya na sị kpọta ya eze nye iwu si ya na ya kpọta nwa ya nwoke ahụ na ọwụ na ọkpọta nwa ya nwoke ahụ na obodo na-aga aba ya na ya abụọ na izu obvious na enwe ihe ọma ogodo na nwa ya nwoke ahụ agala oji bekee kemgbe 1 year as long as somebody saw hụrụ ya 2 days ago ọ ka ntala oji bekee ahụ nwa ahụ gara na ọ ga-abịa nke ọ ga-eso emegide ya ejie nwa ya oji ya elu gara ilo kpuru face cap do akwarịa ha ekwe mgbe obodo ga-ezukọta ka the girl nwee ike bịa onye ka nwa ya nwoke nọ tara were kpuru face cap kpuchiche ọnwa anyị ya kpuchi ihu ya enwe very fọfọrọ ntakịrị ka o were face cap kpuchi ihu na ọ fọrọ ntakịrị ka o were face cap kpuchi ihu ya kpam aline ya ọ bụ polisi ejie ha sị na onye ọbụla ezule na ya kpọta ha kpọta the girl onye ka eji the girl polisi akpọrọ the girl bịa before ya abịa kpere gawa na line by line ya bịa lewe ha anya n'ihu address ihu the person si ga-edikọ yes here na this ga-ebuge n'ihu eze ha according to nwanne mama ya na otu ochi na Korea the girl si yes na ya ma the person na mgbe edenwere di ya ha edenwere nga ahụ ya na ụmụ okorobịa abụọ tire kenugbo ya ma ihu ya awa atọ ha niile apụwa na-eji na ọ bakịrị gate face ya ụmụ okorobịa abụọ ahụ then ụmụ okorobịa abụọ ahụ bakịrị ya na ya nwanọ n'ime building ma ya ebilitele from ga-ekere eriri guzoro otu shi na window lege anya na-elepụ na window lekwezi ụmụ okorobịa abụọ ahụ nga ha ji ndị a webata ya ahụghị ihu ha ya ahụ otu ha shiri ya moto ha shiri weta edi a na ha just were powder fụọ ya n'ihu ya ha da ya da ya n'aka ya enwedị ka ya kọtara ihu ha until etete di ya mgbe ya teteziri nụrụ in pens ha gwawa ya so ya weta ya wee kpọọ ndị nwunye na enidiri 100 million na ọwụ ihe o kwuru ihe one of them kwuru and ha niile yicha face mask na ha nidiri na 100 million ka ga-eweta na save obi ama ya na afọ ya file na ya gadanwu because enweghị onye nwere 100 million anyway ha nara ya fon ya gba na akpa mgbe ha pụwaziri eji then abụọ ka ọzọ ha eke gbotowa ya file na ya ga-eguzoro oli maka ekere ma n'ụkwụ ma n'aka mana ya ji shiri ike shiri na wall guzoro oto shizi na window lepụ anya na-elepụ anya lekwezi one of them ka ọ dịra gate azụ face mmadụ abụọ ndị ka ọzọ ọ gwagokoro ma ihe ọ gwaga ha abụọ ahụ ọ gwagokoro dekwara na ya nwa azụ ha dịra azụ na the building ndị ka ahụ face zie gate ozugbo ọ gwachara ha datin ha apụwa and ya onwe ekwuge efopụla mask okpu ihu ya dị very plain ya hụrụ ya elege hụ ya na ya ahụgodi ya na nro na ya ga-ama na ya hụ ya na mmadụ na ya ga-ama mgbe ọ na-ekwu ihe ya nụtara ndị polisi asọ ngwa na ụmụ okorobịa obodo apụtachala ngwa ya bịa identify ya according to nwanne mama ya also the 10th person asị ya wee kpụpụ okpu ya sị ọwụna ya na onwe ya onye ọbụla ma ya na-ekpu face cap ya polisi aja ka ekpụpụ ya okpu n'isi the girl sọwụ ya na elekwe na ọwụ onye nke a onye dịra gate ahụ azụ fesiri ụmụ okorobịa abụọ ahụ by facing them ya onwe
nọ na building na-ele gị na ofe esikwere ya hụ ihu ya clearly kpụpụla mask na-agwazi ụmụ okorobịa abụọ ndị ka ọzọ maghị ọgwa ha gwacha ha ndị ahụ agawazie shi na geeti pụwa ha dịra azụ shikweta agawa gụghere geeti pụọ ya hụ ihu ndị ka na ọwụ onye nka ka ya hụrụ ihu ya clear. Polisi eburie na nwamba nnọọ n'ọwụ taa ka eshi tọchọ ya si yes na n'ọwụ first time ya first time ya actually na-enweghị ya chọrọ ime the girl na-enweghị ya chọrọ ime the girl na ya just buru ya na because of na-akọ ya kọrọ gbaga ajụ eso because of gị na ebe ị na-achọghị igbu ya na ọwa ego ịkpọ 100 million ikpolara nsom ya si na ya chọbiri kọntaktị ndị nwe nwamba nnọọ mza n'ọwụ eze ha gwara ya korokotom na ya ma ote nna ya achụgburigo nwanne ya nwoke na nwanne ya nwaanyị mụrụ n'ụlọ na ọ bịara ma isi na obi arụ ya mma na actually na ihe awụghụ kidnapping na ihe mere ihe ahụ wụ na ọ kpọrọ nwa ga-edenwe ya di ya because of ọma iwu ọhụrụ obodo hiwere ka youth ga-akụtuo ụlọ ahụ nwanne ya nwaanyị nụrụ na ba ya nwee sefọ ya nwee that na nwa ya mere travel kemgbe 1 month wale nwa ya dị awe and aka nwa ya nọ na ihe na izaida na ya na nwa ya kwụrụ plan ihe na na nwa ya bịara kore ya ebite cover ya na okwu nke eziokwu na ọ chọrọ iji ụzọ ahụ wee kụtuo ụlọ na nwanne ya nwaanyị mụrụ nwatakịrị ha jiri mere nwatakịrị bara ha uru ọbara ya na ndị obodo jụọ ya na ha agaghị ajụ nwa ha mgbe niile na-achụgburi nwanne ya nwoke achụgburi emechaa na kpe ya ikpe hụ ya na ihe mere na o mere otu o shiri mee ihe ewuzi ihe eze gwaga nwanne mama ya kedị ọkpara na ọwụwa onyegodo ya one good reason dị isi ọnwa ga-eji ọ gaghị eji nwanne ya nwoke na nke olotoro were mere nna bikos ọ ke nabatara ya na ọ gịnị ka ọ chụwataga nwanne na ya na nwa ya kọnaivụrụ ha ga kidnapụrụ nwa ga gade nwa ya ebe ahụ bịa ntụ tipto polisi ha bịazi nga bịa rescue the girl ka ndị obodo bịa nwike ndị youth nwike kwụtuo dị ụlọ bikos of iwu ehiwere na ọhụrụ otu arụrụ ala shi ọ dịghị mma na ugbu a na nwa ya bana in na nwa ahụ ga-anọ ebe ahụ ekidnapa wee kidnapa no matter the intention na ihe ewe ebe a ka okwu na ugbu ene nwanne mama ya kedị ọkpara okpoyo n'ebe ọ na-arịọ si ebiko na ekwekwele nwa ya nwoke nwa ebe ahụ na ọwa agwa ọjọọ ụmụachi na ọwụkwana ihe dị ire na ema na o ruola ya ote na m jụdelu na ọ wụrụ ṅụ ị ga-ekwe ị ga-agbaghara m jụdelu na ọ wụrụ ṅụ ị ga-agbaghara mgbe o kpere na fon na-agwa ya destiny ya jụọ ya so ọ bụrụ na that young girl Chineke emeghụ amara ọhụ ihu nwa ya nwoke ọ bụrụ na ha sọsidiri ndị youth kụtu ụlọ ahụ nọgara ịrụshiriene ya agba nkịtị okwu ha ekwu okwu plan nwa nwoke because ọ dọga iru ebe nna ya dọga iru nwa nwoke ahụtala ya nwa asụ onye ọjọọ na ya na nwa ya kọnaivụrụ plan ọkwa nụrụ ihe eze gwara ya na ya na nwa ya plan nọ because nwa ya afta ihe niile mere ọ bịara bịa kọva nwa ya na ọ lee ihe o ji akọva nwa ya because ọ dị agwa ya ọ ma na nwa ya mere na mgbe ya kpere na-agwa ya na ọ hapụgara ya nwanne mama ya aka ya ejiri mere nna na ya nụrụ okwu ọnụ ya ọ gwara ya si na ya ga-agwa ya datina ihe ya wụ na ọwụ true son of the soil na ihe ya wụ na ya wụ bastard na ọkwa ihe ọ kpere na bastard na ya ga-agwa ya na ọwụ ihe ọ chọrọ ịgwa ya wụ ihe na ọ dị agwa ya na onye na nwa ya kọnaivụrụ chọọ ka eshi ụzọ ahụ seti ụlọ ya ọ bụ ka ndị youth ga-akpụtụrụ ya ụlọ ya mana ihe ọ na-amaghị onye na chi eso na ya agaghị echenji nwu lọ na ya agaghị aga gwapụ DPO na nwatakịrị a confirmed kidnapper na ekwede maka ya hapụ ka na eme that means ya were na accomplice na ya encourage ihe ọjọọ na ndị ji nwa ya n'ụlọ na ọwụ ya nwa ji nwa ya na-enwe ihe ọ ga-eme eme ọgwa wee sị ya biko na ya eweta ego na ya jụọ ese nwe ego ọ kpara nye na mgbe ọ na-eji belt apen ọ pịara ka ya dị ndụ ga-akpata ego ọ pịara ka ya nwụọ mgbe ọ kpọrọ ga eji ya ebe nna atụrụ ime elu ya o kpere kwa eshi ebe ahụ pụọ na ọwụta agaghị echi kpata the money na ego ọ na-akpa ahụ onye ihe opportunity kpata na ya agaghị aga west ya unnecessarily na ọwụ ya nwa ji nwa ya na enwe ihe tụgara ha ya la nna ya si enye onye ya na o riri ka o zuore ya agakwagaziri ego zụrụ ala ọrụ ụlọ ya enweghị ebe ya shana bidege ya na nwa ya ga kidnap somebody bedewe n'ụlọ ya ka ndị youth bịa kụtuore ya ụlọ ya na ọ wụrụ ya ogekwe na ọ wụrụ ya ogekwe na ya na wele mmadụ ihe ọ naghị enyeli mmadụ na ọhịa ya gwara ya gbanyọ fon ọ na-akwa ekpe ya na-akpọ ya na-arịọ nwunye na-arịọ na nwa mbara na m jụdelu unu na ọ wụrụ na ị ga-agbaghara mmadụ dị otu a ị ga-agbaghara n'ebe o shewute na ihe a na-akọ na ọgbasadaeze enweghị ihe a ga-emenwe about enwe mgbe ya ga-aga gwa polisi ọgwa lọ na ha wetara okwu set the boy free na ya ga-ihe mere ụdịka ihe a na ya ma otu esi eme na ụmụnne m ọsọ m jụ na ọ wụrụ gị ị ga-agbaghara ole ihe unu ga-eme ụmụnne m ọ ga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ